Bịa, Magị, biko nyetụrụ m onions ka m ji tinye na nri na-esi. N'eluigwe mgbe ndị nsọ ga Magị. Magị, hepụ ọnụ m nụnụ. Hepụ, nyetụrụ m onions ka m ji sie nri. Eh? Ọwụnụ. Nyetụrụ m onions. N'anya. Kwere ihe m na-ele gị, nlepagide gị anya shii. Nwoke anya anya ata njele. Nwoke uri anya. Gịnị mere? Esi m ihe mere nụ. Makwa ihe ime ihe kwere ele gị. Eweta nnu otu a, nnu. Ewere nnọọ makasacha gị ahụ dị gị ewu ya gara chasa gị. Ọmị kwurie. Ya gara chasa gị. Iju m onions. Bịa, Margaret ka akpọ gị Magị. Ee, akparịkwara m. Akparịkwara m maka anaghị nga onions. Ee? Mma m achọtara m nwaanyị, agwago m ya, mma m ga-achọtara m nwaanyị ma alụ. Oge na-adịghị anya, mụ na ọ na-aga na-eshikwe nri ya, nwaanyị ga na-eshizi nri. Ị ga-ahụ ya. Ee? Maka mụ na ọ na-eshige nri ebe a. Nna Fred gị frọntị cherekwa menye gị ndụmọdụ. Mgbe ọbụla m lakpuo ụra, ndị ime eluigwe ekpughe ihe n'isi ihe m na m lekwe gị lekwe shrine lekwe gị lekwe shrine m sọ ga-awụ gị. Amakwa m ihe nọ na ya dị na-eme o. Ya ihe makwa ihe ka gị mma gakwa na shrine gaa kọzọt ndị mbụ ndị mbụ ndị mbụ ndị mbụ mere ihe ha nna. Biko neighbor, nyetụrụ m onions. Neighbor, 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 nyetụrụ m onions. Anyị enwe onions anyị ga-enye mmadụ. Ma ncha. Unu achọghị help m. Ndị mọpụ na-ere onions onye ti gị shi egide ya. Ama m sọ ndị uwe ojii na-ere onions o. Onye ti gị shi egide ya. Ị ga-akwafukwara m ihe nwaanyị Anambra. Akwụkwọ n'iri chicken gị. Nwaanyị Anambra ịchọbagokwa okwu. Ihe ahụ ebe m na-adọwa stovu m hapụrụ m ya ahụ. Akwụkwọ n'iri chicken gịnị? Nwaanyị Anambra. Iri shike dị ya bụ Magị, achọrọzikwa m ịnụ ka ịnọkọta shift ife ndọba. Ebe nụwa bụ allocation enyere m as the oldest tenant na ebe a. Landlord nyere m ebe a. Mmadụ ebupụkwana ife m ọzọ, mmadụ ebuli na ife dọba ebe a, mma ngwakwa nye again. Itu ekwele m o. Itu ekwele m o. Amakwa m ihe m ji agba gị nkịtị. Amakwa m ihe m ji agba gị. Chere ka m were ihe bifo ife ahụ. Chere m ewere. Na-ewe ife. Mụ na ya onye bụ ụzọ chịbana. Anwụ ananụ m ike anwụba akwa. Emere m ọnụ. Ụkwụrụ gba nkịta akara m kọda m n'ala. Magị sorry. Akada m ka ndị akọdara ihe. Sorry, sorry, sorry. Onye ha ngịrị gị na wọl. Oge si ewu nwaanyị ukwu Highlander. Ya akada m. Gị tapụrakwa. Ma nchi. Ka nnukwu ka ịkpọkwa nwaanyị ukwu Highlander ọzọ. Egwu ada atụ idebere anya ka mbe. Ọkwa gị? Imekwere m ya gịnị? Eyirigo onye na-etu ụka. Ọ gara nga enyere m allocation m na-aga eru nri m. Ya eburu gasị ka hubiga ka were ke nkwa azụ. Ya wụnụ, Chineke ọkpụrụ ya ọkụ. Ụwara na-agba ya. Ihe na omekwago. Ụmụ nwaanyị ibe gị nọ nga di ha. Azọ location, azọ nkwa, azọ ụkwa. Gị bịa na compound onye ọzọ. Ị na-azọ location nga a ga-eli gị. Eh? Ụwara na-agba ya. Chere. Nepotism. Nwayọọ kwa. Nga ọ bụ nga ka e nyere gị. Agịdị m ada. Ụkwụ osiri m ike n'ala. Ụkwụ osiri m ike. Ihe nna m ọ ngwa. Ọ nga akọ na anọ. Ọ wụdị ya nwe position nụ. Ka ka asa anyị bi na the same compound, anyị na-awụdị the same. Ihubiga ya nna m. Igbo Igbo. Chineke, ele m o riele m ka agụ. Nwaanyị Anambra. Bịa, nwaanyị Anambra, ihe mere adịkwa mma o. Anambra ihe egbukwa mmadụ. Nwaanyị Anambra, Ihe megara dị mma o. Ọzọ ole gị na compound unu. Ọzọ ole gị na compound Igbo sike. Igbo sike. Nwaanyị Anambra ga-amasị gị. Nwaanyị Anambra. Bịa na ebe a. Nwaanyị Anambra kuru ji egwu egwu. Ọkwa unu ebe a. Enyi otu nwere. Next time, try one. Ebe dị na try one. Imo. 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 Thank God. Elu osi ihe m nụrụ ihe a. Hey, Imo bilite. Elu osi ihe m nụrụ ihe a. Elu osi ihe m nụrụ ihe a. Isi mo. Onye sambre. Onye sambre ndo. Anambra. Onye salambre. Anambra gị mere ime ihe a. Onye salambre. Gị ime ime ihe a, nwaanyị Anambra. Daddy Imo ndo. Oh. Hey. Daddy Imo. Ụmụ idiot. Stove ka unu na-esi mụnwa nwe gas. Egwukwa emetụ gas. Hey. For what? Hey. Daddy Imo. Egwukwa emetụ. Ya, Daddy Imo. egwukwa emetụ mbọsị ọzọ. Onye salambre. Hey. Onye salambre ndo. Hey, Daddy Imo.